Gosi m asụsụ jupụtara na amamihe karịa nke gị. Igbo, n'agbanyeghị onyinye ndị a niile i nwere, ị bịazịa n'ikpeazụ jụọ onwe gị, jụọ asụsụ gị, jụọ omenala gị. Ọkwa gị kwuru na nwa eze anaghị efu na mba. Leenụ ka ụmụ gị bụ eze si efu na mba dị iche iche kwa ụbọchị n'ihi na ha amaghị olu gị bụ nna ha. Kedụzi ka nwanne ga-esi mara nwanne ya na mba ọzọ? Cheta na mmiri gwụ n'isi osimiri, osimiri ataa. Igbo kunie, chọba ụmụ gị furu efu, kpọọ ha aha n'olu gị ka ha lọghachikwute gị bụ nna ha. Kụziere ha asụsụ Igbo ka izu unu chịrị n'obi ghara ibu unu ụzọ ruo n'ama. Sụba.